maka kemgbe mbidoro Dibia 1980 ka mbido ruo today. This is 45 years in Dibia. And Behemia and the same culture and tourism the Pakamba. Obehemwe Dibia first on the Dibia. Unu ba akwụkwọ ya. Ọ dị ma ndị baya anyị ekene unu ọ bụ chief ya bụ ha chief Okafor. Ugochukwu tụnyere Igbo niile na Igbo dum. Ọ bụ ya bụ isi ndị Dibia niile n'ime task force ndị na-achọ ka ana Igbo dị maka eme omenala dịka ekwesịrị ime ya. Ya bụ ndị na-achụ ndị ji omenala eme mpụ dị iche iche na-akapụ ndị be anyị ego na-anaghị eme omenala dịka ekwesịrị. Onyeisi ndị task force ndị Dibia niile ndị herbalist niile na Igbo niile ka ị na-ekiri ugbu a. Anyị nọ n'obi High Chief Ugochukwu tụnyere ndị Igbo nke mbụ na mbụ na Igbo ya bụ Dibia. High Chief anyị ekene gị. Deje darusa ọ ga-adị na mma. Chief afụbekwa gị n'ụdị a. Eweziga isi kee ekike oke a. Eziokwu. Ikere ekike dịka ndị India. Taa ka anyị si adị ma iruje ndị a na-ekwu okwu mgbe niile. Ana m ejekwe na-ekwe aha ọbụla. Ihe a na-akpọ ya bụ Hindus. Ya ka taa ka anyị si adị ma iru ebe a. Mana nnọkwa na be ya adịba eti ya n'ahụ kemgbe mbido Dibia mana ọ dị. Gọrọgọrọ etu a ihe dịwazi ka o si adị ka ọ ya agọ nnọkịtakwana sị ka amakwara na nwoke ọ bụ ihe nwoke ji bụrụ nwoke. Chief, nke a gosiri n'ichiri echichi na ndị a. I'm a Hindus, I'm a Hindu, here Hindus, over here Hindus. Over here Hindus. So I'm of money. I will go to Grandmaster. I'm an ordinary member. India. Mumbai. Here carry Opeketa, here carry 30 years. Here Honato. I'm a member. Anime every year. Anime meeting. Napatapa. Dalo. Mana ama abanye n'isi okwu anyị na ọbụna m ajụọ ka ndị task force ka isi alụ ọrụ task force kedu ka ọ dị ugbu a anụ na esozikwa enyere gị aka ịlụ ọrụ task force a na Anambra na Soludo kwunere si na a ga-emerịrị omenala dịka ekwesịrị ime omenala kedu ka ọrụ si aga dịka isi ndị task force chief Chizzy na-ekene ngụ task force na-aga ọfụma ebe anyị si ka ebu ya moto a na-eche mgbe a ga-achị ihe Chief Dr. Okafor kwuru n'okwu ajọ okwu mgba nkịtị kịta ihe emeogo gọvanọ Anambra ebidogwo etu a ka o si bidovuo oge izizi ndị task force moto ndị task force Anambra si na ama njeje steeti ọzọ na gọvanọ ha vire anyị ji chọọ gọvanọ nke anyị ha chọọkwana nrụ ọrụ arụ ya ọfụma maka gịnị na the chairman Herbal Task Force abụ m nwanne ebe a Chief Dr. Okafor esocheghị m ha eje ọrụ a maka iwe na ọnụma n'ihe gbasara moto a kịta gọvanọ na owu ya ejigwara aka ya were mewezie nke ka nke gosikwere na ọ na-anụ ihe na-ekwu maka ya agbavuru m ha agwa na mmadụ ada akpọ mmadụ eje na mmiri ọ dọrọ na akwụkwọ ndị Dibia ọ dọrọ na constitution ndị Dibia mmadụ ada akpọ mmadụ eje na mmiri ndị Yahoo Dibia juru ebe niile na-akpọ m ụmụ nwaanyị na ihe eje na mmiri mgbe evikwara anyị moto a anyị ga-egosi ha na task force ka bụta task force and task force ka nọkwa chinchim aka na-achị obodo Enugu chọrọ ka ọ dịrị ndị Enugu mma ewegoro ka gị na ya si kpaa maka ihe anyị na-ekwu maka ya maka ka a ga-esi wee mee ihe mee ọdịnala dịka o kwesịrị ihe njijụ ihe a maka na echetara m na mbido afọ a oge niile ị na-ekwu okwu ị na-eto aka na-achị obodo Enugu ya bụ dọkịta amamụrụ na-echigo ya echichi Chief Ndubuisi Nwamba gị na ya ọkpago maka ihe anyị na-ekwu maka ya maka ime ka ebinye unu ngwongwo unu kwesịrị ijiri ọrụ dịka ụgbọala anyị na-ekwu maka ya ka e wee lụọ ọrụ ka omenala dịka o kwesịrị ịdị ewe ka gị na ya si kpaa Chief Okafor ndewo Chizzy ijikwa eziokwu mụ na ya akpabeghị ọ nwere ihe kpatara ede ji bee nwee enyere leta na Abuja ebe anyị ji meeting the whole steeti ndị a Nigeria etu a ka esi emevu ya kemgbe ọbụla taa bụ izizi mana onye na-enye leta bụ VP bụ Vice President nyanwa ga-abịa chairman task force bụ mụnwa abịa akpọtaza chairman of the state anyị adị ịtọ eje submit the letter
etu a ka anyị si eme ya bifọ. Ọ bụrụ na ọ ma mbịa ya anyị leta a mụnwa na my executive na task force na secretary steeti nwere ike iso jeso meet dị leta, mana leta a amaghị m ihe ji ya. Maka anyị jisi ma amaghị ihe ji ya bụ na ekwugo okwu leta ugboro 15 kwuo ya karịa ihe a na-eme na edoghị m anya, mana ekene dị Chineke na ọ wee ka Chukwu si eme ihe. Ọnya ka Igbo ji si na mkpụrụ aka anụwa dị ise, ị nwere ike ị na-atụ mmadụ nna ịtọ ndị ọzọ efesi ego a na-atụ ya. Bana leta ya na-eti mkpu ka asomiti kemgbe ekwe ha asomiti leta ha. Kịta gọvanọ Anambra etekizie action gosi na ihe anyị na-ekwu na ntị ya na anụ ya. Den gọvanọ nke Enugu bụ nsikwa na ọmba gọvanọ ọ dịza ka a ga-asị na na-akpọzi ya n'ọmụwa wee iche. Ọ bụrụ na ọmụwa wee iche mana ọma gọvanọ Dr. Peter Mba Chief Chief High Chief High Chief Dr. Peter Mba ana m etoghị mgbe niile na ọ ga-adịrị na mma, mana ihe mere bụ na m na-eche eweta leta ha. Ọ bụrụ na m ji ha aka n'isi enwere ike ovute katakata maọbụ asị na mere nke eme nke ọzọ, mana ebe ọ dịzi etu ọ dị kịta anyị ga-eje mgbe na-atụghị anya, anyị ga-akwadozi anyị bụ ndị task force, anyị ga-ejezi hụ dị gọvanọ ma ọ ma ka anyị ga-esi mee hụ dị gọvanọ. Ebe ọ bụ na anyị achọpụtago na ọ dị ka ọ were ihe ebe egbula aja azụ owere na-adịghọ, nwaanyị na-azụ owere kwesịrị ịdị ebe egbula aja. Anyị ga-ama ka anyị ga-esi mee ka anyị na gọvanọ kpaa, maka na ihe a abụghịkwa sọ gọvanọ anyị. Etu ọmụwa dị nchaji South East mụa ga-adịkwa shọ na the whole gọvanọ South East a na anyị chamekwa gịnị hụkwara ma na anyị chakpara for moto ndị task force. Ọ dị mma Chief, ọ bụrụ na ugbu a ka ibido ogebe, ọ bụ High Chief Ugochukwu tinyere Igbo dum niile, onyeisi ndị task force ndị dibia niile, ndị na-eme omenala n'ala Igbo. High Chief Ugochukwu tinyere nke Igbo, High Chief Okafor ka anyị na ya na-akpara ụbụbụ, anyị nọ n'obi ya. Ya bụ ọ bụrụ na ewe ka isi anụ olu na-anụ ka ọkụkọ na-ebe na anụ dị iche iche na-ebe, na amara na obe oke dibia ka anọ na ya na ngwongwo o ji alụ ọrụ, na nke a bụrụ na ọ bụ onye bịa ịfụnanya ịfụ na ọ bụrụ ma mkpa akwụkwọ na mgbọrọgwụ ihe dị iche iche ahụ ọ na-abụ m na-ekwu ma na-ekwu maka ya na ọ dị na be Chief. Ya mere o ji bụrụ ya bụ isi ndị task force ndị dibia niile n'ala Igbo, ma ebe mgbọrọgwụ dị iche iche na-epugasị na nke a kpatara akpata ma anụ dị iche iche ya na ya na-anọkọ alụ ọrụ a niile juru. Chief ekene gị ọzọ. Ewe ihe ikwuru tupu anyị abịa n'isiokwu anyị, maka na oge ụfọdụ anyị bute isiokwu ụfọdụ ga na-asị na ama ka a ga-esi wee jụ gị ajụjụ. Ewe ihe ikwutere dịka onyeisi ndị task force, onye nụrụ ihe dị anya ma ọ bụ na a chọrọ izijere onye ọ dị anya gbasara ihe gbasara task force, ọ na ọ chọrọ ime ihe gbasara ya, na ya bụ dibia na-ewe ka ya si alụ ọrụ, na ya chọkwanụ ka ya lụọ ọrụ ya dịka o kwesịrị, chọọ ka gị na ya kpaa. Ewe akara ekwentị onye ahụ ga-eji wee jidegodo n'aka, emesịa ka ọ kpọọ gị jụọ gị ajụjụ tupu anyị abanye n'isiokwu nke nji n'ụbọchị nkịta. Kedu akara ekwentị gị ha Chief? Ndewo Chizzy na-ekene gị. M ga-akpa akara ekwentị mana okwu ekwu kịta nwere ihe o gosiri m iji gwa eziokwu. Ihe anyị ji si na anyị ga-ahụ gọvanọ mụaka na echeki ka a ga-esi weta direct contact, ka m ga-esi enwe ike iji hụ ya direct. Achọghị m na ashị na ashị, achọghị m na ashị na ashị. So ifụ nke ọrịa even secret ihe ọ na-ama ha ndị na ndị dibia nke ọrịa many things ọ ga-aghọta na ihe ọ ga-like kwusef na ihe gbasara ndị dibia na omenala wee gwụ ya ihe bụ mkpa anyị. Mụnwa ada achịkwa ihe a ga-emere m na ọ bụ ihe ndị task force ga-eji na-eje ọrụ na-abata ka nsọ dị n'ala Igbo dị, ka ndị Igbo ka eme ihe dịka ekwesịrị ime ya, dịka ndị gboo si mebi ya. Ọ bụghị ha fụtasị na dibia bịa kpọrọ mmadụ jee na mmiri ọ na-agha nwaanyị aka ebe adịghị mma, imekwe mmena abụọ ọsị gị bịa bukoro hotel apọtment, onye ọ bụ dibia ka ọ na-eme. Ha ncha ka ha akparụ a anyị ma ndị bụ ndị be anyị tiri n'isi na nwa ya na-elu ogiri
mara ijiji anya kpọrọ anyị bụ ndị task force mara ndị bụ ndị arụ dị na dibia ga-eje bịa direct je pala apafta gọọmenti. Ya bụ ekene m onye isi bụ high chief Dr. Peter Mba, ọ ga-adịrị ya na mma. O wee bụrụ ya na-abịa na akara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number. Ebe anyị bi bụ ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Onye chọgodo anyị ma na Facebook, WhatsApp, Instagram, YouTube, TikTok, ọ ga-eweta anyị. Ọ type anyị Chief Dr. Okafor, anyị nọ na ya. Ọ dị mma. Ka anyị bazaa n'isiokwu anyị Chief. Anyị arụtụgo ya aka wantị oge ahụ esi na ije fụọ onye isi ọchị obodo Enugu na ị ga-agwa ya ihe dị na omenala na ihe ọrụ dibịa gbasara, maka na ọbịa bụ isiokwu anyị chọrọ ịma ihe bụ ọdịnala. Ụfọdụ na-afụta ọdịnala ha aghọtaghị ya, omenala ha aghọtaghị ya, uru dị na ya na ihe dị iche. Oge m na gị na-akpọ ụbọbọ tupu anyị abata bụ okwu a ewe ihe isi na ọ na-ewute gị nke ukwuu na ndị Ministry of Culture and Tourism kwesịrị ịma nke bụ ọdịnala, mara ihe bụ na ihe bụ dibịa mkparagwụ na mkpa akwụkwọ. Ọhịa ka anyị chọrọ ịmata uru ọdịnala, ihe dị iche nakwa ihe bụ ọdịnala kpọmkwem, na ihe bụ mkpa akwụkwọ na mgbọrọgwụ, na ihe bụ na ihe a bụ omenala ndị dị na ọbụ ihe dị na be ndị Chukwu ji gọzie ndị, ihe nlele, ihe miri emi dị na be ndị ụwa na-abịa ekiri. Ihe mere obodo ji dị iche na obodo ndị ọzọ, onyinye Chukwu nyere ndị obodo ndị ụwa na-abịa ekiri. Anyị wee sị ka anyị kọwaa ya ka ụfọdụ wee ghọta ya, ka anyị jụọ gị ka ị kọwara ya ndị ụwa. Chief, anyị ekene gị. Daalụ Chizzy, na-ekene gị. Abịa n'ihe gbasara culture and terrorism akpọrọ ya. Tourism. Culture and tourism bụ ihe a na-akpọ ihe ọdịnala. Ọdịnala bụ ihe dịka egwu ọdịnala, mmọnwụ ọdịnala, ihe ọha obodo wee. Na o nwere ihe a na-eme n'obodo ndị ụwa ma mba dị iche iche ga na-ahụta, ejiri maka ihe a na-abịa n'obodo a ahụta ihe obodo na-eme, ihe obodo dị iche, mgbe ihe obodo dị dịrị iche, etu Eziagụ dị na Nkanụ dị, ahụ ihe dị iche between Eziagụ and Nkanụ. M ga-akọwatakwu ya obere na onyinye Chukwu nyere obodo, onyinye Chukwu nyere iji wee maatụ. Mmọnwụ be anyị bụ mmọnwụ Eziagụ Igbodo nke m magwudoro onye m maara. Ọ bụrụ na asị na a na-eje Lagos ntiko mmọnwụ na-agba mebi n'Ọkpara Square na Lagos, mmọnwụ ndị ọzọ ga-abịa, mmọnwụ dị iche iche ga-abịa, ha ga na-ame. Mana mmọnwụ nke be anyị ụfọdụ ada ababote, ọ ga-anọ na be anyị a akwado chekwa ihe gbara ya egbe, ọ nọ na be anyị landị ya n'ebe anwa a na-eme ya bụ mmemme, ogbuwe egwu, ọgbachekwa egwu, ọ nọghara ebe a nata ha na be anyị ebe o si wee fụta. Ụmụ ihe ndị a egwu omenala na a na-eme. Ụmụ nwaanyị ịbịa n'obodo asị na ụmụ nwaanyị dị etu a na-agba egwu, ndị ba na-akpọ ya mgba egwu, ụwa na-akpọ ya mma egwu.
ifta ha so na line ụdị nke ndị Ebonyi steeti mme na street mebe anya nke ha kari 200 vụrụ ihe na-eje dress ndị Ebonyi steeti ndị mmadụ eje ebe a na-ekiri na-atịrị ha ego ihe ndị a ka a na-akpọ ya bụ culture and terrorism tourism ịma na m agaghị akwụkwọ ka a ga-esi kpọrọ ha terrorist ama m ya bụ mana ọ ya gwara amagoro o wee bụrụ na ihe nji ekwu ihe a bụ aftazia ndị dibịa akpọ m na vileji dị iche iche si m na ndị a bịara vuru moto na-abụ bịa na-eke ha laịsensị ma n'ahịa ndị culture and tourism na-eke ha laịsensị n'ahịa na-achịchị gosi ebe na-emechi ya na-eje n'ụlọ ndị mmadụ gosikwa ha eje si na ị ga-agba satifiketi what ihe emegidegwo ihe nkwukịta emegidegwo mkpọ vice president anyị si a na ihe na-eme ọchụm na onye Enugu ka nke a na-eme mụ mgbara ihe m ga-eme stọpụ onye na okwesịghị mgba nkịtị pipụl kpọmkpọm kontinuo mkpoza prison general onye bụ onye isi ndị dibịa na Naịjirịa niile bụ Mekwudi ka a na-akpọ ya Alhaji Mekwudi mkpa na fon weshe na ihe na-aga Oshim chief, you are the one that asking me this type of question. Why can't you take your task force and arrest them? Bring them to Abuja. What concern terrorism and the harbor practitioner? Abi, don't you know your work again? Sorry, sir. Now which are fine and under yes, you know. Don't ever come in this time. Arrest all of them. Bring them to Abuja. Megan, why? Kamagodiri. Na ihe ha na-eme ọ dị illegal. Mana ọ bụ ndị obodo all state we culture and tourism a. Ewe ndị enyere ọrụ ka ha lụọ ya. Yes. Ha chọrọ talk ndị na-eme culture and tourism. Culture and tourism is it a harbor practitioner? Ọ ya ka o ji kwesị chief ka gị na governor na ijefu commissioner na-afụ maka ọdịnala na culture. Ka gị na ya wee kpa tupu ekwuba okwu Abuja. Ichere na ọ ka mma na gị na ha. Onwekwe ebe na na-eje akpịta na aka sobi eso. Onwekwere ha na-eje akpịta na m na-ekwusi kọọrọ na-eweta n'ihe a na-ebuka. Ekezi ihe dị iche na nke gị wa na culture and tourism ya bụ ọdịnala. Ndewo ihe dị iche bụ na anyị bụ ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Iweta mgbọrọgwụ nke na nke join ọnya o mee ofu ihe a chọrọ ka o mee. Ọ bụrụ ihe dị mma ka ihe gawa n'ihu ọ bụ protection ka ya iji shi na jegbute gị. Ọ bụrụ ka ahịa gawa ọ bụrụ ka ọrụ ị na-achọ ka iweta ya ọ bụrụ many things ma ọ bụ na mmadụ bịara inene ọ bụrụ na ihe gbasara spiritual then eme ihe spiritual not ọ bụrụ ya bụ culture and terrorism ọ bụrụ ya wa ọ dị iche ọ dị iche maka kemgbe mbidoro dibịa 1980 ka mbido ruo today this is 45 years mbido dibịa anụbeghị m ya and the same culture and tourism dịkwa kemgbe a o beghị mgbe eji gafe ọsọ ndị dibịa unu gbaa akwụkwọ ya mana ewe ebe ndị dibịa na-agba akwụkwọ nke ha wonderful ndị dibịa were certificate ha ba certificate kedu ndị na-agbanye ndị dibịa ewere nke a na-akpọ Enugu steeti herbal practitioner ọ dị ya a na-agba ya herbs and roots n'ebe a ka ndị dibịa si akwụ tax anyị were nke a na-akpọ federal certificate ndị dibịa na-agba ya ebe a ka federal gọọmenti share their own percentage anyị were ihe a na-akpọ constitution federal gọọmenti nyere ndị dibịa niile ndị Nigeria abụzụ ụmụ anyị in this line ihe rugwe for 45 years aka mbụ ụmụ anyị na mama ha ihe ọ bụ now certificate a niile mgbe ịgwa ndị wayo dibịa abịa gbabịa ha ajụ onwe ha ga-ekwebata union ọ bụ na ndị a ka ndị culture na-eje ejide nsef dọpụrụ eviri ego ha tasi 10 ha gbaa ya ọga Chizzy ewekwe m nsogbu m ga-alaikiri ya maka ebe ọ bụ na ha chọrọ mba union and ndị a bụ ndị wayo a anyị were but not a herbal practitioner ị maara ama nwe certificate bụ ihe na-ebiasi agba culture and tourism ọ dị ma chief ịmana ọ bụ ihe a ka iji kwesị ịfụgo gị na kọmishọna kpa ka a mara ọrụ unu nwa na-alụ ka o doo ya ị na ha akwado ijefu gọvanọ ụmụ ihe a niile bụ ihe ga-akpọ ihe a chọrọ ikwu kịta dị ezigbo mkpa kedu ntị ka m kọrọ ofu ihe abịa na ndị dibịa anyị were nsogbu oge gara aga kuchi m kwufuru ya
ebe riri ego ndị task force ebe a ka katakata nọdụ daa na ndị dibịa ebe a ka esi mee ma arụsị ma militis emeche devolve ihe niile gasa onye ọbụla babie now ebido ha ihe ọtụtụ ndị gbafụchara agbafụ jezi na-eme union dị iche iche ka m gwa ya ebe problem dị n'Enugu steeti a ndị Anambra emechichegwa ihe ndị a ọdụrụ na Anambra ọdụrụ n'Imo ọdụrụ na Abịa ọdụrụ even na Ebonyi steeti mana nke Enugu ewezi abịaza n'Enugu enwee more than 7 or 8 different union ndị nwere connection na ndị na-achị every ụzọ Russia jewu commissioner for culture ma commissioner for health ihe anyị na-arụ commissioner for health since mmadụ dibịa mbiri oje commissioner for health gị na nke commissioner for health Enugu ọfụgo ya ka na-agwa gị ka ha bịazi keweche ihe a niile o nwere ndị na-eme meeting ebe dị iche iche now a na-achọ kịta imechichi ihe ndị a niile mana anyị achọghị ibido vuru ụzọ jee ga ogodo ndị otu anyị without ihe niile ngananya ya ihe niile ngananya ya bụ ọ bụrụ na gọọmenti a na-eche vie moto ga-ejije ọrụ then o nwere many akwụkwọ documents a gasị ama na ihe niile adụgo gịnị adụgo genu ebidozie na-asụ ma na redio mana newspaper mana ebe ọbụla na-eye from now to so time every human being n'Enugu steeti maka Enugu adịghị iche na ndị Igbo Enugu adịghị iche na Nigeria sọsọ steeti Enugu adịghị iche na ndị ọzọ ihe ndị ọzọ na-eme onye maara union ọbụla ọ nọ ya be gịnị ya na ebe ofisi ndị dibịa dị and ofisi ndị dibịa kemgbe ụwa 1960 to 50 a na-eme ya mata mgbaazị onye na-eje ezikwe ma ha na-achị ezikwe ebe a enwezi ike ije meze gịnị je kpetawazi aha onye akpatara na many of them gbaga na culture many of them gbaga na ịmana science and technology ịmana abịakwuo ebe maka ya na mrawe ndị bịara ma ma ga-akwado m kwuo ihe ga na-eweta even ndị terrorism ha bịakwara ebe a m kwuo percentage isi adịbe eme ihe fake akagburu m ihe in my life agịrị m ihe na Mumbai adịm emelitin wayo kama kwa ya lie ihe na am okay ọ bụrụ na m nwere ego mana adịm emelitin wayo agịrị m ihe mana dibe na-eme mana whatever na-eme I don't put hand in anything wayo anything fake anything ihe eji ọbara mmadụ eme anything ihe eji pass mmadụ eme asọrọ m ya nsọ in my life. Ọ dị ma chief ịmana okwu abayego oge ada adịzi dịka onye na-eme ọdịnala na-eme dịka o kwesịrị ewe ndị ga-ajụ ajụjụ ka ha ga-esi wee rite uru omenala tupu anya na abaghịzi na ajụjụ ọzọ wee na-apịachi ya. Kedu akara ekwentị onye chọrọ ịma nke bụ eziokwu ga-eji weta gị chief? Isi na a na-abịa onye chọrọ ịbịa kedu oge e nwere ike iji weta gị chief maka ịgba afa a bịara ebe a fụ ka ndị mmadụ na-abịa na-apụ ma ndị nwoke ndị nwanyị onye ọbụla na-abịa mgbe m na gị wee kpa wee sị na nọ maka na taa bụ eke ụbọchị eke ka iji anọkarị agbakarịsị afa kedu oge iji na-agba afa ka iji agwa ndị eji afụ gị kpọmkwem ewere akara ekwentị? Yes, ndewo. Ana m anọ kwa ụbọchị ọbụla ana m akpọkwa n'aha kwa ụbọchị aha m na-ebido ụtụtụ ọkụ 12:01 ma akwụsị mgbanite n'aha bazie ọrụ honest aka 4 mgbede ekwe m ike ibido gbazi aha ti ọkụkọ anakpawala bụ 6 ma akwụsị ya ọkụ ha 6 a na-akpọ ya mgbe ọkụkọ ji anakpụla dibia square na ya na-agba aha from that time again gaba ọ bụghị dibia ka ọ ya na-eme okwubeghị ihe ọ na-eme by that time ada agba aha n'abalị nke agodo nna o wee bụrụ ya bụ na ana m anọ oge niile task force anyị nwere ka anyị sharụ ya na luto moto adịghị fon nwere ọtụtụ ihe ọ na-eme oge gara aga owe ndị ejide na Ebonyi steeti mmadụ na-atọ eweta rịpọt ya kọrọ ka m mere chairman task force Ebonyi steeti mkpọ the chairman of the state ya wa na owu kpọọ commissioner Ebonyi maka eji nọmba commissioner Ebonyi onye nji nọmba ya bụ commissioner for health Ebonyi steeti nke anyị jegwu n'ofisi ya commissioner for health ya ka ji nọmba so mkpọza the chairman Ebonyi steeti o text that number commissioner Ebonyi steeti commissioner for police mkpọzi anya gwu ya gbazia chairman Ebonyi task force ya ga aka ofe ojezi ọchị ya ndị police ha muvuo jee onye arrest akpịtazi ya akpọza m na eji ya si m
ka ezi ka a ga-echebe ngwazi ahụ ha desegodi ka isi jie ya oyi na ọ na-eme ihe ka esi ha eme. So ngwa na ọ karịa 24 hours ha kpụrụ ya back out immediately. Then ọ bụza na ndị be ha rush was to the union jehu chairman of the state ha setụrụzie the matter ererizikwa enye ọ nawa just akpụta dị ka tata ụtụtụ echi emechigwa everything ọ nara onwe ya. So n'ihe nji wee na-ekwu ya bụ etu a ka task force kịta shiri duto gị na moto ada ọ bụrụ mgbe moto dị anyị ga-apani aka nwere ike akpịta ya nsị a na-Enugwu ka anyị na-ana direct mfutere ya kọmishọna nke m n'Enugwu mpata ya ebe a mana duto moto adịghị mma injinia ego m chatara moto m ga-eji jewe Ebonyi steeti and ọrụ task force abụghị ihe ị ga-achata moto ọgwụ moto ị ga-achata iru ebe a nụsọ ọgụ kirie glass udodava ejide ego achatara gị kwụọ ya ụgwọ klaasị. So all those things bụ ihe anyị ji ezegodo ya bụ ana m anọ oge niile akara ekwentị eji eweta m 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number m wee bụrụ ya bụ na okwu anyị tata. Chief, ka ịma na ekwutara okwu wee kwuo ihe dị iche na culture and tourism na ihe gbasara ndị herbal practitioners abịakwa m wee fụ mkpa akwụkwọ na mgbọrọgwụ dị iche iche fụgasị osisi dị iche iche. Ma oge gboo ana m anụ na ihe ndị Igbo ji zọọ onwe ha ma ahụ isi ike ma ihe ọdịdị ike iche iche ma ọgwụ a na-agwọ bụ akwụkwọ dị n'edu a na-asị akwụkwọ dị n'edu ya mkpa akwụkwọ na mgbọrọgwụ afụkwa mere n'obi gị. Mana kedu ihe ije ekuzi na ndị ọgbara ọfụ sọsọ bịa buru ike ka a na-afụzi emesizie ọ dịzie ka ọ dị elu ụfọdụ mechazizie anasịla ego ọ bụrụ họteelụ ka a na-alụ. Gịnị mere na unu ekagbughị ụlọ ọgwụ ọdịnala ndị otu unu na-eme research otu gị wasi wegasị ma ebe m nọ ugbu a afọ m na mkpa akwụkwọ na mgbọrọgwụ dịgasị ma na azụ m ma na iru na ebe dị iche iche mana ejego m na dibịa ndị ọzọ ebe m ga-afụ ifo ebe dịka họteelụ atinye ma ntụ oyi ebe a ihe niile na-ekuwa wa ma ọkwa na-eme vagavaga. Kedu ihe ị ga-ekwu gbasara nke gịnị mere unu na-ada emezi research rụọ ụlọ ọgwụ ọdịnala? Anyị na-eme ọfụma, anyị na-eme ihe nsogbu anyị nwere na ndị Igbo be anyị ọtụtụ nọtụmadị ncha ọtụtụ ọka ya ha karịrị. Chizzy were ebe anyị na-arụ ihe a na-akpọ hospital bụ ndị Enugu steeti herbal practitioners bụ executives na Enugu steeti ọ wee ebe anyị na-arụ ya n'ofisi anyị arụgide ruruo onye todile nta mana akụbeghị osisi akụbeghị zinc. Chizzy anị mana mgbe o ruru ebe a ma donation ọ na-aba nọkọta eme ma onye ọbụla jie frens ya na ndị ọ na-alụrụ ọrụ bịa yere aka ego ya na-atụta oruzie n'ikpeazụ akọ nkụkọ ego ihe anwa ka ha ngere ebe anwa ma ruo tata. Anyị chọrọ ime ka ọ bụrụ nọ ihe ndị executive herbal practitioners n'Enugu wee hospital dị etu a now ka ọ kwụsịrị sọm ndị ji ego na-arụzi nke ha privately. Yes, ọ dị ka mụ na ụmụnne ebe a kịta na-ekwu okwu ogwo onye mmere ihe nyere m ana na ihe ejizi bụ ọbụla m hụrụ ego aka m nrụ ihe a na-akpọ klinik ebe a ebe a ga-eji mkpa akwụkwọ na mgbọrọgwụ na-arụ ọrụ ifugu ya. So na a ga na-eji agwọ ọrịa etu a nnọ kịta ana m ekwuvi ya o nweghị ọgwụ ọbụla akpọrọ antibiotic mụ nwanne ebe a bụ Chief Dr. Okafor High Chief na-ama ha mgbọrọgwụ na mkpa akwụkwọ eji eme ya. I know all of them. Gị na ndị NAFDAC ọ na-akpa
mana NAFDAC kparịbaghị onye niile ya NAFDAC nọmba m ga-esojere ije hụ na ọ wetara ya. maka na ị na-ekwu okwu oge niile si gị na ndị ọchịchị ndị gọọmenti na-alụkọ nke gosiri na ewere ka o si dị ihe gbasara mkpa akwụkwọ na mgbọrọgwụ ịma na NAFDAC na-afụ maka ihe ọbụla a na-eri n'ọnụ ọgwụ nakwa ihe a na-ete n'ahụ mgbe na-ajụ gị unu na ha ọ na-alụ gịnị mere na unu na ha ma jikọ aka ọnụ ka emee nchọpụta dị iche maka na nkwụdịbe ma na-enyere mba nri ndewo Chizzy nọ mgbọrọgwụ ha ka ndị gboo ji biri ndewo Chizzy anyị emegwe ya izizi ọ bụrụ na ọ daa m kpọwa aha nọ na ụwa kịta adọzi mma ịkpọ o nwere ike ji n'abalị akpọ na aha ọ bụrụ na ọ bụghị ya Chizzy mkpọ gị aha ndị bụ ndị desara anyị n'ọnọdụ a ihe a na-ekwu kịta emeri ji agbari m obi Chizzy ihe a niile na-ekwu emego ugboro kwuru ugboro ka anyị believe na ọgwụ anyị wetara mgbe a esendecha ọgwụ a mana obodo oyibo na ahịa many places emechara research inye ọgwụ a gara ekwu ego na-aga na-akwụ na ndị mefutere ọgwụ a every year ịmana ekwuchere Chizzy ịmana omeghe ihe anyị mere oriri ya mechaa omeghe ihe andị onye bụ onye isi mmefutere ọgwụ awụwọ ịma ka ọ ya wụrụ na akwụrụ ụgwọ a ịmana onye bụ onye isi ridere anyị to that money to that na mshi na ya nọ nto NAFDAC ma ruo tata m na anyị ịbọ na ahụbeghị ya nara onwe obodo Igbo vụrụ ego na rie ba ọgaranya n'obodo Igbo ma ruo tata ọ natabeghị ọgwụ na ọgwụ afọrọkwa ya ka na akwụkwọ gọọmenti ego ego akwụkwere maka dat ọgwụ a emefutakwara dị ọkụ ya bụ onye isi ma ego akwụrụ ma ya na owu ya ma ruo taa obodo Igbo ka ọ nọzi ya bụ na ihe nji ekwu ya bụ problem anyị were bụ emegide megide kwadogide onweghị nnukwu ego batara ofu ya onye ọ dị n'aka da aka dara nadia so kịta o weziri ihe anyị kwuburu kịta onye nwere ike ibeziri owu ya maka na ogo som ndị kpọrọ m bịa ka m bịa nyere ha aka ka eme nke onye nke asịnyashi ka m kọntrị nwana osi bata ka m bịa nyere ya aka na ya chọọ mmewe mgbọrọgwụ na mkpa akwụkwọ robi ya agba ya na bọtụrụ eme nke mkpọ ya ọgọzamsha adị m arụzi wutu mmadụ etu a nọ enweghị m ike ịrụ wutu any human being ọsị maka gịnị sị ma ihe ị ga-eme bifo ma abịa m ga ya akaụntụ nọmba ikwu ịmụ 100 million naira cash bifo ma abịa bifo ọkpa na-atụ obere ihe niile mbido sisi na-eme kedu nke nwere gen mmechi onye erie ya maka gịnị agụghị m akwụkwọ ọ bụ na ngịrị nnukwu akwụkwọ ka a si gụọ jiri oyibo wee na-ederi ego aka m erimen pọ Chizzy ihe m na-achọ kịta bụ uhu ego rụta onye mana ya ga-emere m ihe nrụta uhe anya klinik hapụzara m nke hụrụ m ga-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwa aga na-ahụ onwe stroke mana gị na NAFDAC ga-akpa maka na ihe ọbụla ị na-alụ ọgwụ ọbụla ị na-alụ asị nga hapụrụ m nke NAFDAC otu gị na ndị Ministry of Health agwa gị na ndị Ministry of Health na-alụ onwe mgbe NAFDAC siri ha na-achọ ọmụmụ na ndara iwu ha na-abịakpara m no onye bụ isi NAFDAC dị ho Naijiria anyị ncha nọ besha ya certificate na Abuja ma ndị China bịara ndị ọcha ma ndị India bịara ndị ọcha eji nọmba ha ncha na fon m eji m ya ha ji ike m mkpọ ya n'igwe ọsị mgbagote na ka ga-esi m ana m achọtara mmadụ NAFDAC ya nọmba so nke m abụghị problem ihe nchọ ka anụtagworo dat kliniki mgbe anụtakwa dat hospital ọ bụcha ihe dị m mkpa adị m agbachizi ndị ọzọ na NAFDAC onye ha jidekwere ha jisie ike emegwa anyị ihe ọ dị ma chief ka anyị na-achịkọtata okwu a emegwa ihe gbasara na-agbari m obi ihe na-eme ihe emegwara anyị na ọnọdụ a ịma ndị dibia mgbe ha na-aga akwụkwọ awe ike achọ ofu ya na-aga akwụkwọ onye abụrụ na ọ bụ injinia deto akpakwụ ya ka ọ na-edere anyị ihe for example mgbe Fada Arazu batara Fada Arazu bụ treasurer ndị dibia for more than 20 years mụnwa na-eje wegara ya akwụkwọ mụnwa na-eje anata akwụkwọ mụnwa na-eje ezi ozi Reverend Fada Arazu n'Ọka ebe o wetara ihe a na ọ na-ere ọgwụ esogbu mara ihe gbasara ya mụ na ndị otu ya niile dị na mma ọ na-enye m ivi n'ọrụ mana ndị dị gwere ego anyị owe maka emecha ije de petishọn wegara ya kpere anyị kpere mere anyị ma evume ọnụ ka anyị nwere owegharị ọchị nke anyị rịọ ma ọgwụ anyị ma arụsị anyị ihe gbasara Chizzy ihe niile abụghị ihe ga-ekwu ihe abụ niile abụghị ihe ga-ekwu ka anyị wee na-apụ ha egbugwo m ọ bụ na ọ bụghị ya kedu ihe mere ho chairman task force South East Zone kemgbe 30-something years enweghị m even common siana maka njikpọ common bụ na ọnwe mgbe a na-enecha 500,000 ọ bụrụ ego bịakwa akwụtakwa dị money ofu ya kparịa rie
ọ bụ ya nga na-arịa mbe na-ekwugbu isi onwe m n'okwu. Chief ịgbanigo ewere ka ndị mmadụ si chọzie ịma ma ọ bụ ihe gbasara mkpa akwụkwọ na mgbọrọgwụ a, kedu akara ekwentị ka anyị na-apịachizi ugbu a? Akara ekwentị gị na ka esi afụ gị. Ndewo. Akara ekwentị m bụ 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80 bụ WhatsApp 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba. Biko ebe mbibi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Biko ọ wụrụ ofu okwu nchọrọ ikwu na okwu abụ o wee somebody kpọrọ m from Nsụka si ya bụ honorable. Ọ sị na ọ wee ihe ndị dibia na-eje na Nsụka side azụ primary school na-eme na ihe edoghị ha anya nke bụ na o mekwuziri ivi n'ohu obodo be ha na-atụ ụjọ maka ihe a. M ga-akpọ nsha relax na program ọzọ m ga-akpọ chairman task force na Nsụka gwu ya mee investigation 13 within 4 days today onye feedback ya mee investigation. Ọ bụ na anyị were moto agwa m ya donere bụ ọ bụ na anyị were moto dede ọkpọcha bifo chi na-ehwe echi ya anyị ala ndị ebe a anyị ga-eje mụnwa personal ga-eje mara ihe bụ ihe a ha na-eme ebe a. Mana ebe ọ bụ na the moto adịghị m ga-akpọ chairman task force na Nsụka nye order within 24 hours ya jee ebe a jee mara ihe a return all the message to me ka mkpọza commissioner kpọza chairman police ndị in charge of that local government that place DPO kpọza the DPO ka kpọ ndị task force ya ndị DPO na ekpe ya ndị mmadụ ka eje ebe a je kpeta ndị a. So biko honorable nye m information a ekene dere ị ga-adị ka echiri echi anaghị agwụ agwụ. Ihe anyị chọọ bụ ka na Igbo be anyị dị mma. Ihe anyị chọọ bụ ka ihe ọma na-eme n'ala Igbo. Ọ ya kpata njisi na ndị niile so bụ High Chief Dr. Peter Mba bụ ndị niile na-emekwe ka o si eme and ndị Igbo si na onye na-eme ka m si eme ya ka m na-akpọ Igbo ọma. Ọ bụ oke nwoke na-eme ihe dị mma. Anyị niile ga na-eme ihe dị mma n'Enugu steeti. Ekene m Chief ana m anọ oge niile maka onye chọọ ịhụ m kpọọ m na ekwentị ma ọ ga-eweta m. Chief akara ekwentị gị ahụ maka ndị ga-afụta ihe dị iche iche ma ọ bụ na ihe mmụọ ma ọ bụrụ o jere na dibia ọ ghọta ihe dibia na-eme dịka onye isi ndị task force onye fụta ihe ọ ga-agwa gị gbasara ndị dibia ma ọ bụ na o were ọrụ mmụọ gbagwojuru anya miri emi ọ chọrọ ka gị na ya kpaa maka ya. Kedu akara ekwentị gị ọzọ? Ndewo ekene ego nke izizi tupu m ya akara ekwentị a onye ọbụla hụrụ ndị a na-akpọ mmadụ eje na mmiri eje asa ahụ ndị a na-akpọ ụmụ nwaanyị eje asa ahụ na mmiri ya kpọọ m na fon a ndachikwu rọmbịa kịta. Ndị a niile bụ ndị yahoo dibia nke hụrụ kpara ete adịghị mma like ihe a ọ na-ebe kpọọ na Nsụka mee ka m marị kpọọ m na ekwentị a. So problem anyị kere etikpe moto mana ọ nweghị ihe ama ha ka e mere. Ịkpọọ m anyị ga-arụ ọrụ anyị ga-ama ka a ga-esi mie maka onwe ebe polisi na-adịghị kama mkpọ dị polisi n'ebe a onye isi kpọọ dị task force m n'ebe a ya na ejije gịgba onye a biko ka ihe dị mma na be anyị. Ọ kara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52
30 nọmba anụwa na-akpọ kemgbe fon m resist na obodo a echenjibeghị echenji ọ nọmba ka na-ezu ma tata. Ọ bụ High Chief Ugochukwu tinyere Igbo dum, onye isi ndị task force ndị omenala, ndị dibia na ndị herbalist niile nọ n'ala Igbo. Ọ bụ ya ka ị nụsịrị onu ya, eweziri ka o si dị akara ekwentị ahụ enyere ịkpọbazie na ewere ihe ịnụta ma ọ bụ na-ewere ihe gbagwojugo anya na mmụọ. Ọ bụ anyị na High Chief Ugochukwu tie ka anyị kpara ụbụbọ o wee gị nke a sị na ụkpa na okpoko gburu ọkwa ntị tiri ya. Chief na-agba okwu ọsị jụkwa ese maka ọjụ ese akọwarị ya. Ịchọ ije na nke dibia, Chief asị gị jụkwa ese maka na onye jụọ ese akọwarị ya. Ha Chief ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma. D0CTOR FM ise ga-adị ka echi na-eche anaghị agwụ agwụ. ise Kenekwara m my gọvanọ aka m dị n'elu. daalụ.